Nwunye gọvanọ Anambra steeti n'oge gara aga bụ Chief Odoziakụ Ebelechukwu Obiano agago n'iru na-enweta nkwanye ugwu dị iche iche maka amụma dị iche iche o chepụtara site na Caring Family Enhancement Initiative CAFE. Nke oge ugbu a bụ nabatara ya n'otu kansụl ọchịchị Igwe bụ Ụmụeri Royal Cabinet, ebe a nọ wee chie ya echichi Adugo Igwedo Ụmụeri site n'aka eze ọdịnala obodo ahụ Igwe Bennett Emeka n'oge mmemme alọmmụọ nke ya bụ obodo. Onye nta akụkọ anyị Amaka Chibụzọ Okoye wetakwara anyị akụkọ a n'uju. Ya bụ mmemme alọmmụọ nke were ọnọdụ na Okebo Ụmụeri Palace n'ime okpuru ọchịchị Anambra East bụ nke dọtara imerime mmadụ nke gụnyere aka chiburu Anambra steeti bụ Chief Willie Obiano, onye nke bịara ka ọ dọnyere Igwe Emeka ukwu maka ya bụ alọmmụọ na ka ọ nwekwazie aṅụrị wee nyere oriakụ ya bụ Ebelechukwu Obiano maka iso na ndị etunyere ugo ịbụ ndị nọ na kabinet Igwe. Alọmmụọ Ụmụeri bụ oge eji ekene Chineke ekene maka ife akọpụtara n'ugbo maka na ji bụ nyakasị ihe a na-akụ akụ, wee kene Chukwu maka mmiri ozuzo n'inye ha ana dị mma na ike iji welu nyabọlụ mgbe ọ na-edubetezi ya bụ nwunye akachiburu steeti a na Ụmụeri Royal Cabinet ka Igwe Emeka sịrị na obi na-abụ ya sọ ọnwụ n'ihi na gọvanọ chiburu Anambra steeti bụ Willie Obiano na nwunye ya rụrụ ọrụ n'akụkụ niile n'ime Anambra steeti ma karịchasịa ebe ọ gbadoro ụkwụ ịlụ ọdụ ụgbọelu na Ụmụeri, ma sịkwazịa na ya bụ ọdụ ụgbọelu bụzi ihe bupụtegoro aha Anambra na mba ụwa. Igwe Emeka gara n'iru ma kene Chineke maka udo na ịhụnanya na ịdị n'otu nke batara n'etiti ndị Ụmụeri na Aguleri mgbe ọ na-ekwuzi okwu dịka ekpunyesere ya okpu dịka onye Royal Cabinet Igwe Ụmụeri. Ya bụ Oriakụ Obiano sịrị na obi bụ ya sa aṅụrị na ya bụ onye ebunyiri enu n'ụzọ dị mma maka na ya kụrụ ezigbo mkpụrụ dị iche iche na ndụ mmadụ ma na-ekwezikwa nkwa na ya agaghị akwụsị. Ya bụ Oriakụ Obiano si na otu ya nke bụ Caring Family Enhancement CAFE Initiative bụ nke ga-aga n'iru na-emetụ ndụ ndị mmadụ aka n'ebe ọ kachasị dị mkpa mgbe ọ na-ekelezi ya bụ nwunye akachiburu steeti a ka onye lụburu ọrụ dịka kọmishọna mgbasa ozi omenala na njem bụ Chief Maja Ume toro Igwe Emeka maka ya bụ mbunye elu o buliri Oriakụ Obiano ma sịkwazịa na ọ bụ ihe kwesịrị. N'otu aka ahụ ka onye na-achịkọta Osodieme Obiano Ladies International bụ Lady Ifi Atọgụ sịrị na ọ bụ ọrụ ọma Oriakụ Obiano rụkọwara na ndị nke ọ ka na-alụkwa bụ ihe na-ebunye ya enu a, ma sịkwazịa na ya kwetere na Chineke ga-anọnyere ya bụ nwaanyị n'ihi na o ji akụ na ụba ya enyere ndị ụwa na-atụ n'ọnụ aka. Onye nọ n'oche dịka Director General Osodieme Campaign Movement bụ Chief Chinedu Nnatụanya sokwazi na ndị bịara ya bụ mmemme ebe ikpube Oriakụ Obiano okpu na ihe ndị ọzọ eji abụ onye Royal Cabinet na ịgba egwu na mmanwụ dị iche iche bụ ihe pụtara ihe na ya bụ alọmmụọ Ụmụeri. Abụ m Amaka Chibụzọ Okoye ABS.